Hey, atagbukwara m onwe m n'afọ na m na n'ụdị ọ bụzikwa ije dị ibe m bịa ka m bịa nri nwoke akwụgide m na-akwụgide m na-asị kụkapụ m ihe ọma ka anyị na-ekwu okwu ihe ọma ya bịara anyị ụlọ dị m ji egwọta ọgwụ na nke dị ya nọ m na-ewu ewu ka m nwoke a jee lala ụlọ awọ nsị ka onwe ihe m ji ndụ m aghọta after all aka akwụkwara m ụmụ na-abụ na ya afụ onye si m ha afa ana m edozi n'onwe m ọ ememi na nwoke a agbagwo m nwoke a nkịta ebe ọ dị na mma eze mmụọ nna m welcome nna anyị jee babu oke amanụ ala nsọ ka eguzoro ya nna ya gba m iji a m bịara ma m bebe akwa mba bụrụ ihe akwa ebe na-akwa ebe ada ebe akwa ebe a bụ solution place ka ihe na-afụkwa gị n'ọnụ ndị ori ejidere gị n'ọgịnịzi ka onye na-eme gị na ada ebe akwa ebe a nwaanyị emekwana ka m jiri jiri ọgwụ gbuo mmadụ ebe a eze mmụọ gbagodoro m afa ka mmalụgodo nwoke a m na ya bi n'ụlọ ọ dị mmadụ bụ ya m ji enụta ka ọ bụzikwa dị nke ọ bụrụ dị nke m eze ma gbagodo afa ka anyị mara onye nwe dị ahụ nwoke ahụ m na ya bi n'ụlọ kpọrọ onwe ya ezi biko ị chọrọ ime ma onye gị na ya bi n'ụlọ ma ọ bụ di gị ka ọ bụrụ di nsogbu ya mmenye gị your solution now nye m some minutes eze ma ọsọ minutes ga-ete ụwa n'aka sọ minutes ete n'aka n'ihe nke agwụgwọ m ike ụtụtụ ike na m nwaanyị cool down onye a bụ di gị ka mba cool down onye a bụ di gị mma solve all your problem here eze ma onye a bụ di gị onye na-akwụ m ya nwoke abụ o jiri gwa m mere pandel ya m ụtụtụ ọkpọ m efi ọkpọ m a sị gị n'ebe a bụ onye a bụ di gị ebe ị bịara bụ na Holy Land onye a bụ di gị ka m gosizie gị ihe nji bụrụ eze mmụọ mgbe Barack Obama na nwunye ya na-enwe okwu ọ m doziri ha mgbe Goodluck Jonathan na nwunye ya na-enwe okwu ọ m doziri ha agwa ha gị agwa na mmadụ ka m nye gị solution ị ga-emenwukwa ihe ị ga-eteki nkwe kọndishọn m na-enye gị mgbe ma mbụ mmadụ na ihe a weta aka gị na abụọ ifere ya ihe a bụ ọgwụ ọ bụrụ ọgwụ eji egwu egwu ihe ị ga-emere m ọ bụrụ na ị na-aruo ya bụ di gị batakwa anya ọ chọrọ ibido ịba mba a na-ebute iti gị ihe ịtọpe ya bụ ọgwụ ti ihe n'ọnụ isi eke n'ọnụ ga-mechie ya mee ka ibe ogbe okwucha pụwa ịnọdụrụ onwe gị ọ batakwa mbọsị ọzọ ọ chọkwa iko ije were eti n'ọnụ ọ bụ na ọ rụrụ o tikwe gị ihe ọzọ ma ihe izu ọgwụ ma na amabụrọzie m ọ ga-arụ ọrụ ọ na-arụrụ ọrụ bịa ebe ka mkpụrụ ya jee ma ọkụ ama m ihe m na-eme